agba nke izizi ya ụbọchị taa anyị nwere ọtụtụ ihe n'ọba egwu n'ọba anyị nwere ọtụtụ ihe anyị bịa mana ọ dịka oge abụrụ nwanne anyị n'ihi ya anyị ga-agbapụ ya ọsọ anyị nwere onye ọbịa pụrụ iche August visitor ịma na bekee oge ka ha na-akpọ August visitor anyị ma na anyị nọ n'Ọgọst ugbu a anyị nọ n'ọnwa Ọgọst so amụrụ m ka ọ ga-esi dịzi ma ọ bụ na anyị banye Septemba ma ga-akpọwazi Septemba visitor ka ọ ga-abụkwa August visitor anyway nke ahụ bụ dịrị ndị oyibo so VIP very important personnel special ghost or ghost or guest ịma na anyị bụ Nigeria akwụkwọ special guest of honor so ka anyị nwafọ Igbo nwụrụ arị anị onye nọ n'ụlọ ya ugbu a so ka anyị matagodo aha ya marakwanụ ihe o ji bịa n'ihi na ada agba ka eje na be eze and ụlọ ọrụ anyị karịkwa ụlọ eze so chief because enyi kpọg chief na amara m na ị ga-abụrịrị chief maka ọnụ chief bụ ndị na-enwudo obi ọnụ chief bụ ndị ya aka nwudo obi a wesị ka ha bịa gwa ọha na eze gwa ọha mmadụ ihe ha bụ n'obi ọ bụrụ mmadụ niile mana ihe ọ bụla chi echichi n'obodo is responsible ndị both are responsible for his actions and for his speeches so chief no so biko gwa anyị afa gị ka afa gị na-ekelekwa m unu aha m bụ ọzọ Okorie Stephen nke m dịrị m ya bụ aha good ekwumekwu ọzọ ya bụ ịbụ onye chi echichi na ala nna gị ọkọme so gwakwa anyị ihe ọzọ banyere aha gị ma onwe gị ka anyị mata ha chọrọ ịmatakwa onye Igbo gaa n'iru nsogbu adịrọ na mbido abụ m nwafọ Igbo bụkwara onye isi na ebe ọchịchị ejirimara bụ ọhaneze ndị Igbo Ogun steeti so ihe eji mara m dị bụ abụ m president of ọhaneze ndị Igbo Ogun steeti mayor ndị Igbo 1 n'Ogun steeti ọnwa Igbo ka rụrụ aka dịka m si wee chee Igbo na-ahụgo n'otu ahụ ka ọ si dị nwa amaja na-akọwa na onye ọha bụ onye isi oche ya bụ ọga kpatakpata na ọhaneze ndị Igbo nke nọ na steeti Ogun bụrụkwa meyọ ndị Igbo niile bi na Ogun steeti biko chief kedu ebe ibi o nwere ihe njiju ajụbịa ka ebe ibi ebi m na Ogun steeti bikwere na mpaghara a na-akpọ Owode n'Ogun steeti good ihe njiju ajụbịa bụ ama atụmanya ga-aza Ogun steeti mana ihe njiju ya bụ ka ọ ghara ịbụkwa na mmadụ ga-ebi na Lagos maọbụ na Ondo bịa bụrụ isi oche ndị Igbo bi n'Ogun steeti ụdị aha anaghị eme n'Ogun steeti ama mkpụkwere ka o mee ọzọkwa dịka ibie afọ ole ka ibigo n'Ogun steeti n'Ogun steeti kịta na mgbakọ nke m na ana m achụ almost 30-something years n'Ogun steeti yes ya bụ afọ 30 na ọ karịga afọ 30 ọ karịga afọ 30 ihe nchọ ka mmata afọ ole bigoro n'Ogun steeti bụ na onye ọbụla a ga-echi meyọ maọbụ onye a ga-ahọpụta dịka onye isi oche ndị ọhaneze na steeti ọbụla agaghị abụ onye bigoro mebi afọ 2 ma 3 nke agaghị emenụ so nke wee jiri so obi dị m ụtọ na ibigo ihe karịrị 10 afọ n'Ogun steeti and ibikwa n'Ogun steeti which means ya bụ okwu ahụ iji ndị oyibo ndị bosi deserve ya biko kedu ka isi wee jiri ọkwa ahụ dịka onye isi oche kpatakpata nke ndị ọhaneze Ogun steeti ka isi jide ọ site na ntuli aka ka ọ bụ site na ịchụpụ onye na-achị before ebido mmaghachi wee chụpụ ya kedu ka isi wee bụrụ onye isi oche ịma na ihe niile a na-eme nwere usoro ịbịa na ọhaneze ndị Igbo n'Ogun steeti before ị abụ onye isi ọhaneze ihe enwerịrị ebe isi were pụta aida na ịma na ọhaneze ndị Igbo Ogun steeti nwere 20 local governments nwekwa 6 zones
n'ime one of those 20 or 6 zones ka ị ga-esiriri pụta. Ndị nke gị ga-ewepụta gị, ha wepụta gị, ha kwado gị, wejezie gị na steeti azụ onye pụtara ịzọ ọchịchị. Then ị pụtazia na steeti ya eme gị screening. Screen oge screen chaa ga-adị sure na ihe a chọrọ bụ onye ewepụtara. Then mgbe ahụ ka ị ga-ebido okwu gbasara ije ntụnyere akwụkwọ maka ewepụta onye isi n'Ogun steeti. Taa ka esi were mee. Good. Chief Stephen, daalụ maka nkọwa ịkọwara. Nke a sị na-akọwarụ egeruo. Akọwa egeruo. Yes. Daalụ maka nkọwa ịkọwara.